ndị mmiri odumeje ndụ mmiri Makapela nata ego no eze nwanyị nwe mmiri na ndị nwe mmiri Makapela natagonu ọkwụzunu dịrị m ka mụ na-eje unu dịrị m ka njebe Dubai nwanne m ka nje bute amamife m egosi ndị be anyị unu dịrị m ka nje Dubai nwanne m ka nje bula amamife kripto bute egosi ndị be anyị maka be anyị kwụsị ụdị fefa na-eme na udegba na-agba na be anyị udegba na-agba na be anyị na-akpazi m anya mmiri nwanne m nne m ọma udegba na-agba na n'Igbo be anyị na-ewutezi m ka esi egbu ụmụaka be anyị kidnapụ fa napụfe ego na-ewute m ụna amalugo nọ na chụpụsị ndị ọcha na-abịa idozi be anyị na diọkpala na mbala abịalute ego no ngwelu mgbịrịmgba m ji achụ ndị ajọ m wee na-akpọlite eze nwanyị nwe mmiri na ndị nwe mmiri wee na-akpọlite Chukwu okike abịa ọnwa na kpakpando ana m ekene fakafazi wekwalụ m ụzọ duru m jebe Dubai eze nwanyị nwe mmiri kenelu m bọs ledi gwe na Makapela ekene ya kenelu m ndị niile ifeọma na-adị mma ndị chọrọ ọganilu ụmụaka Igbo niile nu anatago m Naija be anyị ka m bụrụ ozi ọma nwelu zibe ndị YouTube anyị ka fa kwụsị udegba na-agba na nta na-atọ na be anyị ka anyị gbadosi anya chọba ụzọ anyị ga-esi ịntanetị kpata ego nke ndị ọcha butela anyị ụna amalugo n'ife niile anago n'ịntanetị nwanne m eze nwanyị nwe mmiri Makapela ekene ego odumaga ọkwụnụsị m achọ n'ụkwụ m gbadube mụ mebe ifeọma jebe ụwa metụbe ndị mmadụ aka mebe ifeọma kpatalụ n'ife ọbụla mụ melụ ma ga n'iru ọkwa onye chọpụta akala aka o ji bi ụwa gabalụ ya eze nwanyị nwe mmiri Makapela ekene gị na-ayọ gị ifeọma niile dị n'ụwa nwanne m nụnụ maka o si akpa m nụnụ melụ m ụmụazị nna chịkọnyọ melụ ndị obi eziokwu niile Makapellian Foundation niile ndị niile na-achị ifeọma eze nwanyị nwe mmiri ka na-akwado okwu ije obodo ndị ọzọ dị iche iche n'ụwa bụlụ ozi ọma anyị gaba dube Makapela kwabalụ m ụzọ nwanne m na onye ya na-achị ihe dị na mma n'ife apụrụ ime ya Makapela ekene gị kene Chukwu okike abịa ma kene anyanwụ na kpakpando n'ọnwa kene ikuku na aja na so n'unu dumagadolonu m gbadube na diọkpala na mbala edelugonu Makapela edelugonu ngwanụ ka anyị jikọta aka ọnụ dozie ebe anyị na anyị dozie ebe anyị anya echekwawaba anyị chụsịa ndị na-eji egbe agbagbusi nwanne anyị ma ọ tụgharịa afọ obi ife amalụ nna ka ọ dịle Anambra na mma ka anyị